na ngada nna ya gedonu m ntị n'ọnụ na eme kwagbawa ihu na ha ka isi nwata o buwe buwe ha ka isi okenye ọ daba adawa adawuo mbe ọ gbọrịwa agbọrịwa ọgbọrịgbu eke agadi nwaanyị ji macha ya wa ụkwa ọsọ ike na na-ada mpụtụ mpụtụ eji asị na nwaanyị na-amacha ụkwa na ihe na-eme ndị be agụcha anụ ntị unu na ụmụ mmadụ na ihe na-eme n'obodo Igbo ndị ọma nwe m ọkụkọ sị na ya anaghị eti ka ihe ji ha ya mbe sị na ihe akwa ekwu maka na ya amaghị onye ọya wụ nwa ya anọ m n'obi m na m n'ụtụtụ a wee na-anụ ka ụmụ nnụnụ na-agba izu maka ihe omekome ndị ọrụ uwe ojii a na-akpọ SARS na-eme ụmụ mmadụ n'obodo iche okuru aba na kalike esi ime onye ara kọndọktọ na-efe ya aka n'ọhịa draiva achọghị ịkwụsị moto dụọ ya ọdụ na ọnwụ na orubeghị mgbe ndị gọọmenti obodo anyị atịnye ọnụ na omemme omenjọ ndị SARS na-eme n'obodo a ka ha wọkwụrụ karịa na ndị kụrụ ha ọ na-aba na ọ na-adịkwa mma ekwe ha karịa ọnụ sigbu ya osi eji tụọ ya na ọ na-akakwa mma arụsị kpakarị ike sigbu ya ebe esi bute ya ka ọ ma nnọọ ihe aka mere ka ọwụ ogene Igbo ọkwa nna ya wụ nkata ka eze kudere nọ wee tie aka n'obi na-ajụ na kedu ike obodo na-ebe akwa ndị ohi ka esi wetara ha ndị abalị dị egwu n'ọnọdụ ndị nche na onye rere nkịta goro enwe na ihe ntukwu emee ya arụ Igbo ndị ọma nwe m eze kudere na-ekwu na si na elu ndị Special Anti-Robbery Squad nwa na-ewetara maka iweta ọrụ nche n'obodo na ọtụtụ n'ime ha ruteziri bụ ọrụ ike na ha sizi nkụta nwụrụ bụ ime ahịa enwude nwa mmadụ emekpa ya ahụ asachi a ga-asachi fonu gị sachi ama pantị gị ịka ya ekwu ebe otu kụba gị ihe enwe ego iji anara gị ma iji ihe gị mee transfa ọtụtụ na-ebuzi POS akwụ n'iro dịka ndị bịara ọrụ bọnkị na finansị okorobịa ahụ na ahụ dị mma n'obodo dizi ha ka onye yahoo maka nọọ ndị ochie ha musu ka ha hụ ha achọghị ọganihu ụmụ okorobịa ụchụgbakakwa ha ahụ arụ ndị be anyị gedonu m ntị n'ọnụ ikwikwii tiri aka n'obi na ya nwụ nkata sị na ihe kara wutie ụlọ ọtụtụ ụmụ okorobịa nwụọna n'aka ndị a ọtụtụ nọ n'ụlọ mkpọrọ na-emeghe nta na-emeghe imo ọ na-ajụ Chukwu okike aba ma ebe ka ọ nọ ya gbatakwa ọsọ na enweghị mmadụ tọziri atọ n'obodo Naijiria ogene ekwe mkpọrọkọ ọnụ Igbo ndị ọma nwe m unu mana ebe a na-egbu ebune n'ihu anaghị adị mkpi mma ọ imibewe anya ebebe ọkwana ya ka m ji yiri akwa ndị ozi ọma wee pụta sị ka njukere ha wụ ndị SARS ma ọ wụ ọmụgwọsịsị gbara ọtọ na ewiye ka ọcha ebube ndị mụrụ nwa nsị ka njụ ha ma ọkpara na-akpa agwụ ka agwụ na-akpa ọkpara nsị ka njụ ha ma ha ya gbapụrụ ha wogidi gbam n'ihi na ha ma mmọnwụ ndị SARS ihe unu na-arụdụ ọka esi dunye unu ọrụ a ka ọcha ebube ndị ji egbe kuru ji ụmụ mmadụ were eme ana m ajụ onye dọkịta butere onye ọya ka ọ gwọọ tọba ya aka na akpịrị ma ọ bịadoro ọgwụgwọ ka ọ bịara ogbugbu ndị SARS ana m ajụ unu nwa nkịta egoro ọrụ nche ọ chọzi ịta ụdị nwe ụlọ ọ wụzikwe nche ka ọ bịara ka ọ wee ohi o dokwere m anya na pastọ hapụrụ baịbụl buru egbe jewe ozi ọma na ọrụ ekperi maka ọ pụtara unu wepụkwa aka enwere ofe tupu ọ ghọọ aka mmadụ Igbo nke wezi ewu na-enwesị na ya amakwa ahụ mgbe nwa ya kwa n'azụ ji wee ghọrọ ụtụracha wee na-asị na amakwa ahụ ma ndị isi ọrụ nche gọọmenti ọmakwa na ọka ndị anyị dịrị ọrụ si arụ ya were ohere a na-agwa IG of Police, Commissioners of Police na ndị ọrụ nche niile ọkwa ha gbagotere biko na unu ụdị ochisi n'elu netu ana ka unu ihe egbe na ọkụkọ na-eje n'ụlọ akwa riri egbu onye m ọ ka esi agbakọ maka nọ mbe ịma na asị na onye bịara ebe a na-eke ekemokwu okwu eke ime ọnụ ya wee na-asị ma oche ma m anya ma asịsị mechie SARS na ha gba agụ agbatara ka ha bịa chebe mba ruteziri na-aga mba ahụ na ha nwanwu ndị nwa na-akpọrọ ọbata obie ruteziri ghọrọ ọbata osu si mechie SARS ọ na-eme arụsị kpakarị ike akwaso okwu ya ka o zuru ike wee na-asị ndị be anyị si mechie SARS na ha wụ ndị agụ egoro ọrụ nche ruteziri chọọ ịta ụdị nwe ụlọ na asị m si mechie SARS
na ha wụ ndị a wetara ka ha mee ka obodo dị mma ghọziri a na-adịghị mma ụchụ gbakakwa ha ahụ ogene ọ dị ka dibịa ogene esi na gịnị ya eme bịa otu ka m gwa gị ekwu asọ aga wee egwu wụrụ ụjọ ọ mgbe gị na-apụ mee gwara m na asị m na egwu anaghị atụ awụ buru ụzọ na ụbọchị ọnwụ gburu dike ụbọchị chi kpọrọ ya nke bụ eziokwu n'obodo Naijiria ya mekwu maka ihere wee n'ụkwara agaghị m ekwu maka na dibịa na-akụ nsị aghara m ị na-agụ ya arụ na-eme ogene asụkwa soja aga anọdụ mmadụ na-esi mmụọ ọha na eze ndebe anyị asị m unu soro m na ha hụwa ya wee gbee gwanụ ndị a ka ewepụ aka enwere ofe tupu ọ ghọọ aka mmadụ na asị m na agbakwaghị ụzọ were mgbe ọ naghị echi ngarata wee na-agwa obodo niile na ọkwa agba ihe ọjọọ nkịtị ọ bụ ahụ ọwụrụ omenala na ndị sasị ndị na-eme ihe a ha wepụ aka enwere ofe ogene ọ dị ka dibịa duru m ka nnawa ka m njire na gbuo okporo okiriko m